Ndị anụnwa unu na-afụ na-ekwu okwu ebe a bụ fa na I-Thunder yi wee jee Enugwu Ukwu wee jee kpụrụ Emenike. Unu ya anụ ka nwanne Emenike si wee kọ fa si wee kpọọ ya na phone wee sị ya na ya gee ntị ka ọnụ ka aka odo na-ada n'ụkwụ Emenike na fa akụjisigokwa Emenike ọkpa. O wee bụ na a na-ajụ fa ka reason unu ji wee jee kpụrụ Emenike. Fa sị na Emenike na-asị na oyi egbu fa and na Emenike na-ele ọgwụ. E wee sị fa kedu ọgwụ unu wetara ebe a ka unu kpụtara ya. Fa sị na fa agbago ọgwụ ọkụ. Unu ya bịakwa ka unu gere ka fa si wee tigide Emenike o wee daa, fa wee bujie ya n'ụlọ ọgwụ. Mana my concern bụ kedu ebe ozu Emenike dị. Obesom si were aka odo nyekwa ndị be ezinụlọ be Emenike akpụpụtala fa I-Thunder mmemme gwala aha ese okwu. Ịma na onwe ndị na-asị na m ewetazubeghị ya bụ ife onyonyo n'isi njedebe. Biko nu nọ nke fa postuoru mụ etiri unu. Ọ sị na ọ ya gọọmenti ka dị aka ọjọọ kọwalụ gọọmenti onye ọ na-etu 200,000 kwụrụ ya ibe kụba ya na moto. That day moto emebi, everybody fụ ya, everybody fụ ya. Now ọkpọ I-Thunder a na-akpụ ya na phone, ọkpọ sị si gee ntị, asị m ụda aka ụzọ na-akụ dị gaa, asị ya na onye na-akụ aka odo ịmakwa na ọ nsị na this guy adịghịkwa ndụ. That's I-Thunder. Yes. Yes. I Thunder. Oluo on Monday. Sorry, ka ọ lọrọ akpọrọ akpọ. Ụmụ one guy, ọkpọ oluo Monday, ọkpọ sisi bịa bulie. Asị aka sisi bịa bulie, ihe emerụ gị ọsị mba. Na ụmụ nwanne m bịazịa, gasị ha nọ n'ọ Wednesday, all that Wednesday ka nọ. And we call this one new issue, but okay. Okay. You got everything. Yeah. We call it new issue. But take it. You got taking in the sense. Emecha we follow up. Mgbe onye ọ kpọrọ na phone ma I-Thunder, and like I told you people, I-Thunder nọ na custody. Because the name I-Thunder arrange go bell through him to me first. Maka nwa bụrụ na onye Enugu. Kedu ndị bịara ọchịchị n'afọ? With Sunday OBJ. I think the senator is only about to lie. I was hospital. So why is the hospital? Doctor, here. So now, I know it's looking for something. What's up? Na-ekwuzi ike m. It's not the MC. Okay, now. Ịma onye nke a? Hmm? The role ya in the whole thing, I mean, from the role ya on the particular matter. Operation. Okay. O kwuru na ịba ndị onye ya kwụsịrị title. Ọ bụ obere obere. So, no one gave my body. Right? Ndị ha bịa duru ya. Commander. Call ka ya nwa mere. Because I'm not never move with the call. No. But in the call, will be You want to call somebody, I'm only down at back. Okay. That But tomorrow morning, no. That was the money time. No. Oh, oh, go. You go to the hospital. I did go to hospital. That's who you get to the hospital. Yes, sir. That night you be in the hospital. Yeah, one there. Yeah, I'm not there. Okay. Mana ọma n'unu dị hospital. All tomorrow morning, I call bless. No, the point is ọma n'unu bụ onye I'm not. Yeah, I'm a not. that night. So, ọpụtazie in the morning, na-emezi calls. Right? So, calls gị go na-emezi in the morning. I'm not with him. I'm more like more like I'm not ever going to the calls. Okay, good. Mgbe ọ bịa in the morning, unu kọwaziri ya na onye ahụ I want to That's give you Monday morning. Yeah, yeah. Yes, sir. Na unu agbaghị ya as at Monday morning, Yes, sir. right? Yes, sir. So Monday morning ka njụ ekwa. Monday morning ya ma ọma ego na ọrụ. Onye hapụ maka mgbede n'ụtụtụ. Ya ma ọma ego na ọrụ. Right. Finish. Ebe anyị chọrọ inweta information. All right, thank you for now. Commander. Afọ m jiziri gị Ikenna. N'ekwu. Afọ m bụ Ezeribe Ikenna from Imo State, Mbaise. So on that day, the first day, I sent one of our colleagues ka ọ jebe spot the surveillance there. Ọ garuru there. Ndị ga-aga ọrụ wee fụ ka ọ na-agba ọsọ iji bike na-achụ ya ọsọ. So ya nwa na-stop ndị ọrụ ahụ, ndị ọrụ agawa there jee kpụta mmadụ na withdraw. So mgbe ha bịa, the guy made mention that na ụgwọ anyị nọ n'ụkwụ. Wee sị na ha akwụkwanye ya ihe si weta ụta ya that face apụta ya. So that face ahụ, one of my cousin brother na-eme wedding that period, which ngwa director na 2IC ya I should handle the office with director. So now anọzi m before ngawa the travel, ngwa ha si ya na ha nyere ndị afọ ka ha na-eke onye ga-abịara ha undertaking. After one of the 3 days, si asị kpọọ ha ma because ihe na-abịa n'obodo nnọrọ ndị nọ na sel mkpọta ahụ nke ọha na-enwere ya ihe eti nye ha advice, gụọ ha some certain things. So after that, mgbe m na-achọ inwetara m na mkpọ ọsọ 2 days, m said na take over the office na wụ director ọsọ na ndị ọrụ over to you. Mgbe sị ya onye nke agata na asị that na over ya n'ọkụ that na see me because ọ na-abụ nla period ahụ nọ na ọchị ịbanye ọrụ na ọ ga-ala ijiri join ya banye ọrụ na ọ machara a lot of places. Mgbe sị na m ga-enye asọ friendly na ụmụ ahụ asị ya afọ ya kpọ ndị na-aga aga ebe undertaking ka ọ nara ngawa before mbata that round of one dị na. So I was in one certain time, thunder na-akpọ m jụọ m ezi ka onye asị na nsị na asị m jụọ isi na na ya kpọrọ ndị ya na sign that under before m metara o wee gwa m already nwa ọrụ ahụ ga-aga surveillance ahụ ebidoro na-ethreaten the boy, na-ethreaten the boy. So don't gwazi ya gịnị? M gara abịa to get No. Let me keep the plan on ya. So let's So continue. ọ nara gwa m that na ka esi ga-eso release the guy narị ya 200,000. Wee sị ya mụnwa nke a sị na ego tara ajọkwa. So ndị tie 2IC dịka 2IC ma sị ha ebuta allegation mee ya the guy na-ene still on the matter. I close my ear there. Anọzi m that small boy ahụ before Sorry, I I didn't get it. get I didn't get you right. It's not the case in Naria. Na the guy gara na Enugu na-aba mba ma ego ka ọ ga-eri that na na ego ka ọ ga-eri na mana ndị ego wee tụghapịa na ntara na onye ga-adịka ọtụwa na na-adị ede ede ịghọta wee Nke a ndị thunder gwara ụlọ na ihe ka ọ wee jụọ m sị m ezi ezi na ndị guy ego wee release ya. Mgbe ọ sị a na na ụdị ya mgbe ọ jụọ esi m so jụọ esi m efe ilu na nna ya embarrass ya m sị na ọ dị na dị go n'ogwu and for the matter. Then anọzi that dada ahụ bịa na-akpọ m sị m that na nne na a na-echere na the girl that surveillance there na two people ma onye ọ bụ na-abịa na phone na-atrack ya ya anyị kwugo ọbụla some of the ndị AVG dị aware Ọnịcha. One AVG guy akpọ m sị m na ewish ka ọnwa bịa wee yọọ ya sị ya biko na ha rush ya the boy to hospital ka enye ya treatment. Akpọrọ the guy gaa hospital. Mgbe m batara mkpọ the boy, mgbe the guy batara from hospital, na nna advice gị soro anyị rahụwa n'office dị ya rahụwa n'office na ihe anyị na-arụ bụ ọrụ ike si arahụ n'office ma batara anyị nche ga-arahụ ihe ya ka m gwachara ya ọ terọzi aka m gwachara ya ihe mụ na gị kparịta na ọ tere aka ịhụra ya akpọ m na phone sị m na ya ga-akpọ m dada. Akpọ m na ebe dada. So the second arrest was as a result of life mgbe the guy na-aga nwebe dada na nwebe a na-ethreaten the guy. The guy didn't know how much people let it know how two people for their man there. So I got the the second time. He saw me really leading the honorable Thunder. Yeah, that's all right. I got the ball. I got that enemy. But yeah, here I go. In the night, Saturday, on Sunday, na I got my family. I was in full marriage, I was senator of your own. Send money, I was suspected on a cell, or we said, more over the matter. He said, Russia to hospital. I rushed to hospital. I was there one way. Said that my watch them back. Said, my guy. Remember that one time? Yeah, I never 4 or 5. On Sunday? No, not on Sunday. As in, on that Monday morning, same day that Saturday evening, night, Saturday night, for this Sunday. So that on Monday, on because no one on Sunday. Now that's Sunday. The witness here on Sunday night. On Monday, on Sunday, no, we don't leave Sunday. Sunday. Okay. So yeah, so when I was at the hospital, I was in number and I'm on down. I all the same and so. So in other words, the second arrest would threat threat of and drug. Because I'm actually back after coming down. I see no 200,000 cost it. It's one of them. No. That's not 200. Second arrest go on the basis of threat. Issue of dada. Issue of dada. And drug. That's not a cheat. They call it drug. No, don't worry. Okay. If you want to emphasize, if you want to emphasize on that, where the second arrest, drug quantity drug. Where the second arrest, I want the drug. I want the drug. So where is it now? Where is it now? Where is it now? I want to drug now. I want drug. This one, get out my phone. Okay, I all the drugs. I wanted SB government every one end of the month. I need to here on the Tawa and send me. And I don't really here and I'm crying on it. Now, in that compound, go operations headquarters, Agunechemba.